onye nwere baby ya hold am tight. Okorobịa jiri ego ya lụọ nwanyị lụọla ya ụmụnna ya ya jem ọrụ nwa amịma ya ọnụ kụ ya amịna anụ m lọvụ ma ọ bụ wee mbalenu daa amịna anụ m lọvụ ma ọ bụ wee ikwu ihi na-eme ya ọ bụ onye hụrụ baby ya hold am nade amịna anụ m lọvụ ma ọ bụ gideshia ike ọwụla nwanyị eshijọla njọ ya bebe wele nwanyị eshijọla njọ ya ahụ ụdọ na agbado ọrị ntiri shọrọ ogologo ụjọ kụya monkey no fine brother in mama like am monkey no fine brother in mama like am ọwụ n'ukpo ji narị o ọrịa mere nwa o ji hụ otula nne ya okorobịa jiri ego ya lụọnụ nwanyị n'elu ụwa enyi m lụọla ya ụmụnna ya ọ narị mmakpa ya na jem ọrụ nwa mịma ya ụfọdụ time ahịa pịom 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 ụfọdụ amịma ahịa pịam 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 onye njem ịgala ọfụ maọbụ mana ajụ ụmụ nwoke ajụjụ nwochi ụmụ nwaanyị akụpasala onye nwe onye gwana nwenye ya wee nye ehe o jere inwu mma enyi m kulienu nwa ilu mama o jere inwu mma enyi m kulienu nwa ilu mama enyi m kulienu nwa ilu enyi m kulienu nwa ilu ihi na bụrụ eze etelu mara na osisi aka ilu mgbage masị ihe n'ime kwa nne m kama mamale elila m okorobịa kụzilu maka owere ọrọkọ ihe nsori mamale elila m okorobịa kụzilu maka owere ọrọkọ ihe nsori imiana ya ihe nsori irela ya mbi ihe nsori mgbage masị ihe n'ime kwa nne m ya ma ejiri panya jikwa egwu ebe anyị jere panya ji ejikwa egwu ụmụnna zere eti n'ebe anyị erula na panya o ụmụnne ji n'ebe a manye jikwa na rubanya ụmụnne ji n'ebe a macha nwa mama n'ebe a nkụsogwu n'ebe a ewu na ụra asụkwuru n'ụkwa n'ebe ahụ akụcha na megbu ọ na-awụ ụjọ ganilani mabụ ụmụnne jishanyela nwochi n'omenụ harama ahịdọ na panya n'ụhụ were mikpala ọfụgọbụ mana juma nwa wune nihe moja nwola ke na ha miami amina num love mo bu amina num love mo bewe Paula nwanye shi jola enjoy Paula nwanye shi jola enjoy Paula nwanye shi rinelo wai onye ọzọ ji ego jekwa ụgwọ onye ọzọ riga ọ narịla mma mana akpọ m ụmụ nwoke anyị ewe anyị nwere aka anyị nwe aka mana akpọ m ụmụ nwoke anyị ebe anyị nwe aka ụmụ nwoke wewewe anyị nwe aka mama wewe anyị nwe aka ụmụ nwoke anyị nwe aka anyị nwe aka ụmụ nwoke ọwa anyị nwe aka anyị nwe aka anyị ụmụ nwaanyị kwashi ahụ shi ahụ na ahụ mma amina num love ma ọ bụ ọ enyehe onye hụrụ bebi ya hụla m amina num love ma ọ bụ n'elu ụwa mega ya n'ukwu m Paula nwanyị eshijọla njọ Paula nwanyị eshijọla njọ monkey no fine but in mama like am mama ya like nenu monkey no fine brother but in mama like am ọsala de bụrụ nwanyị bụ mmanwụ nye ya ma chọọ ọ gadị n'ihu mmanwụ ya ya eriri ihe ọ bụ enyehe ọ na-awụ ụjọ ebe nọkwa na kụga nwegbu m ndị mere na ọma nwa kaja ma ọ menwe onye jike na akara wakara cheje nye ya ebe nọkwa na kụga nwegbu m ndị mere na ọma nwa kaja mamo ma ọ menwe onye anyị jike ejije gbagbo
bụkwa n'eziokwu akara ka wụkwa na akara ka aja ejikwa nye ịhụ na o menwe onye anyị ji kee ejije bụkwanụ n'eziokwu bụkwanụ n'eziokwu ndị mmanụ kwukwanụ n'eziokwu enwe onye ji kee ejije kama agakwanụ ha nkwu ọ na-awụ ụjọ ejeme nna anyị ụrụ olo onye gbọ nnonya pari jikwa na-eme nna anyị ụrụ mba onye gbọ nnonya pari jikwa na-eme nna anyị ụrụ olo onye gbọ nnonya pari jikwa na-eme nna anyị ụrụ mba onye gbọ nnonya pari jikwa na-eme nna anyị ụrụ olo onye gbọ nnonya pari jikwa na-eme nna anyị ụrụ mba ọ na-awụ ụjọ Chineke ekwekwala si ihe eme ikechara ụwa chọọ ya ma ndị ya mana na-ewu ụrụ ebe anyị nọ na akụkọ ebue ma gbaranụ na-eji m ma gbaranụ na-eji m ebe anyị nọkwa na akụkọ ebu ịmara na chi na-eji m mgbe oje erule ebe ahụ daa ji nụ mmiri juo n'afọ ịhụ na ọ narị mmaba anụ gwanga na akụkọ ebu ndị na-akpara mgbegwu anyị n'elu ụwa chimụnụ gamala ma o Awanna biadola n'ezakiri ebe ka anyị gbanụ ụmụnna m shakikwa ke m obi ejijo akara ka wakara ka ajejenye ya obi nwe onye njike ya Awanna kọma na mesi ya shanjikwa na egwu m obi ejije metenu betube ma kpọma nji na mesi ya njikwala ke m obi jema ihe m chekwara ụwa amahụ na ya ma obi nwee onye njike ya anyị agọla fọdala gọọ ya ofu elu chi Chineke na anyị jirila ke ma na-ejije na n'anya akara ka anyị nne jige masị makọla gị akụkọ ya wasọmanya anya apị marana asọmanya anya apị marana nna m iwe onye egwu iyi na papa m nwe onye egwu amama m jikwa agba amama m nwe onye egwu kwuru okwu nnaze nwe onye egwu mara na nne ji enwe onye njike ya igwe gbala m ndị ma n'okwu iyi na-enwe onye njike ya onye ribe onye galinye na m ka ahụ chinyere m kama fejuo ka ahụ chinyere m kama fejuo amarakwana akụ dị n'ogwu nwa mama ya wụ nwanna ome ka nna ya ị na-enwe onye jike ya aji menwe onye jike ya akụ dị n'ogwu nwe onye jike ya Chifu Sami nna dị ewe ome ka nna ya ọ na-awụ ụjọ onye agba na onye abara ewe ejemere nna ya ụrụ enyi m ejile eme nna ya ụrụ mara na o ị na-enwe onye anyị jike ya enwe onye anyị jike ya nwanne eji enwe onye anyị jike ya onye agbọ nnonya pari jikwa nneme nna ya ụrụ onye agbọ nnonya pari jikwa nneme nna ya ụrụ onye agbọ nnonya pari jikwa nneme nna ya ụrụ onye agbọrọ nya pari jikwa nneme nna ya ụrụ damụ iri ọha nwụna Achukwa gozila gị yo enweghị ihe ga-eme gị n'ụwa ho akara ka wakara ka chinye nna gị ewe ọgwụgwọ dị narị damụ here dahiri ya gwa ma ndị mmadụ ga-ekwe eziokwu enwe onye jike ejije achinyere gị akara ka gị obe nwanne akụ dị n'ogwu nwa mama ya enweghị onye jike ya agbara aka na onye ji n'ịga na ewu mama m wee enyi m enweghị onye njike ya onye enweghị onye jike ya ọmụmụ nwa mama enweghị onye jike ya enweghị onye jike ya enweghị onye jike ya Honorable Emeka Nnaze ọchị na nwata enweghị onye jike ya ejije God's time is the best wala enyi enweghị onye jike ya
enwe onye njike ya obi enwe onye njike ya ụwa turn by turn onye agwọ n'onye apara ejikwa n'eme nna ya uru enwe onye njike ya onye ribe nye m onye gara inye na mama adịghị onye m jike ya ejijo ọ na-awụ ụjọ onye agwọ n'onye apara ejikwa n'eme nna ya uru onye agwọ n'onye apara ejikwa n'eme nna ya uru onye agwọ n'onye apara ejikwa n'eme nna ya uru Wadiegu don't mind them. I no go send them. Wow, watch you. Enwe onye ejike ya echiche go ya ọ na-awụ ụjọ agakwana ha anyị jenu abụ ngo setila ịmara na ka gaa ma agbaga ereme ya erema a Chineke jikwa na-edu mmanụ eje mana m ayo mana m amara Chineke agaghị ekwe ihere me o jeji anyanwụ na ha niile bugide anyị eje mana m ayo mana m amara Chineke agaghị ekwe ihere me eje ayo a Chineke jeju ije anyị ejeju ma ya eje ayo momilele eje ayo agba gị ya agba amara Chineke agaghị ekwe ka ihere mee ịma chebe otu Chineke ọ hụrụ ihere mee na damuheri ahụ na-enweghị Henry eje ayọ damuheri eje ayo damuheri eje ayo enweghị ndị ụlọ ga-eme gị amara Chineke agaghị ekwe ka ihere mee Chineke ga-eji ejichezi na ekpere ụwa dachijekọnụ nwoke ọma ya wọlọd ahụ dịkpa ahụ gbogbo ime ya iwusagwanụ ndị n'ikara aka wọlọd kedu igolo gị antịchi nwaanyị ọma ọnụ dede wọlọd bịala kụ ya eje ayo chai ejimeyarịla gị mma ya gachiela gị eje ayo nwanne m eje ayo ọkọkụ mma o chai amara Chineke agaghị ekwe ka ihere mee akụ dị n'ogbu nwa mama enweghị oyiri nna ya enweghị dị na ji mmebole akụ dị n'ogbu nwoke ọma aji ngeje ayo onye nne ji naanị ya uche dị na dola ya o mgbagụgụ ọmụma na-ebe akụ dị n'ogbugu gọma na-ebe ụja gakwa na n'oge nwanne m daa nama ya wee ebe anyị ejiche onye ya chi ya pụrụ n'ejiji ije nne jie uche jila dola ya nama Ugochukwu obitere ebe machi m ukwe jijije achị gị duga gị gaji MTN nwanne juga agaghị adụgbo ọnwa ya nwa ya nama ewe onye so nwa mama o dị nọsenti egwu mmiri ọkụ inye nnanyị mmiri ndị nọ Chineke ji ala bịa bụ nnanyị nke omebere ya rerela gị mma fadobiọmachi m kelee anyị ji ejije webere ụwa nda eje anyị nọ na ndale eje ayo enyi m eje ayo Antilope nne m eje ayọ amara Chineke agaghị ekwe ka ihere mee na London mama mere na mebe si uwe amara Chineke agaghị ekwe ka ihere mee ihe na-aga eme wata egwu eje ayo amara Chineke agaghị ekwe ka ihere mee kụ ya ele ndị shimara na ya gbọga ele ndị shimara na ya gbọga anyị esimere ya agwọga ọ na-awụ ụjọ enwere fada na ndị nna o dede wọlọdụ onye nna o Manaziman at a time damuchijeko ishimana ya boga Manaziman wọlọd elende shimana ya boga ya mama elende shimana ya boga ya mama enwere ndị nwe obodo enwe Manaziman at a time enwere fada na ndị nna Danny Henry iwe onye nna o Manaziman at a time Kelechi nwanne m ewoyi ọmọ obi nwanne ya elegahu nwoke mara mma aka na-arụ ya ekwu enyi m
mi bịa dọnụ na nnaza anyị nwere ndị nwe obodo nwe enyi mi bịa na nnaza anyị nwere ndị nwe obodo nwe danye ihe nri ọha hụ na iso ndị nwe n'obodo nwe o so ndị nwe Imo steeti ele ndị shimranụ ya gboga ya mama ele ndị shimranụ ya gboga ya mama enwere ndị nwe obodo nwe nwannazi man at a time enwere fada na ndị nna o akụ dị n'ogbu onye nna o nwannazi man at a time enwere fada na ndị nna o akụ dị n'ogbu onye nna o akụ dị n'ogbu kakwa nna ka ele ndị shimranụ ya gboga ele ndị shimranụ ya gboga enwere ndị nwe obodo nwe Chief Erube nwoke ọma dị mma dike jeje mba dike anyị eje mbe bịala asị m ekele gị na grọma ọkwa gị wụ nwafọ Nazareti nwa iwu nwafọ ịkaraka obodo ejide Danye Padike omenne ejile anyị mi yarịla gị mma sonde anyị eji naba enyi mi nda Padike o metụla na onye ọraga onye ọma isokwa na ndị gakwuru aka iso ndị shimranụ ya gboga ndị anyị Padike ịmara na ndị ahụ eri ọha hụ na ọwụ onye nna gakwuru aka ọchịmije manụ ụjọ atụla m aya gwi na-egwi o ụmụnnazi at the time anyị abịajọla ọmarakwa nna ịchaayọ ahụ isi dịlọjeji nwoke ọma okorobịa kacha ibe ya mma ogologo nwoke obiọma dịlọjeji ụzọ ọma ọkwa ịnụ ụgwa n'oke ọnụwa enyi m ya rịrịla gị mma ịchaayọ ele ndị shimranụ ya gboga ya mama ele ndị shimranụ ya gboga ele ndị shimranụ ya gboga ele ndị shimranụ ya gboga uche nwoke ọmarị mma ọkwa ije arụ plọmba nwoke ọmarị mma nwafọ Mbaise gara aka achị m ekele gị na grọma uche plọmba meje chemba onye ọma ya rịla gị mma mara na uche plọmba limited injinia Kingsley Johnson onye amụma bongo iji arụ ọrụ ijikwa akụ bongo repịara Faco limited aka na kwa aluminium Faco karigo Peter nwanne ji m osuji nwoke ọmarị mma ọkwa ịnụ na we nwoke ọma enyi m ya rịla gị mma danyi diba yi mere nwafezakiri kara aka enyi m ya ga-ejela gị nwanne m Incontinental dị nọsentị ihe egbuo onye nsọnụ nwoke ọma ọkwa ịchapịrị abọla anyị nkụ iji nanye n'anyị mmiri ele ndị shimranụ ya gboga ya mma ele ndị shimranụ ya gboga ya mma enwere ndị nwe obodo nwe nwannazi man at a time enwere fada na ndị nna o ndache ka konye dị onye ne ka konye abụrụ ụmụnne ji atọ ya gachiela nụ isokwa ndị fada na ndị nna awa ebere ka iji na-ejiche nụnụ dede walodu nwoke ọma damuchiji ekele ọkụ isi m ije m ji anụla m damuchiji ekele anyị ele ndị shimranụ ya gboga limited ọwụ maka nnaze new generation ndị shimranụ ya gboga Inoma dealers of oil naked Inoma na ụjọ importer and exporter Inoma binyama o nwere import ebe ji agba oil ele ndị shimranụ ya gboga ele ndị shimranụ ya gboga Engineer farm ikraka ele ndị shimranụ ya gboga ele ndị shimranụ ya gboga